Onye ndụmọdụ pụrụ iche nye Gọvanọ Chukwuma Soludo n'ọnọdụ nchekwa n'obodo Maazị Ken Emeakai ekwuena na ndị Operation Udo ga-achị kụriri ụnọ bebe ndị omekome na wee na-ezobe ndị ha tọta na Nnewi. Onye ọrụ anyị Chukwuemeka Modilim n'ebe ahụ ma wetara anyị ozi aka isonyere ya. Ọ na-agwa ndị nta akụkọ okwu onye isi oche ya bụ obodo ndị eze Nwankwọ bụ Maazị Nonso Nwosu kọwara na ya bụ ụlọ akụturu ọ bụ nke onye oshi ama ama na obodo Nnewi nwe ma bụrụkwazịa ebe a na-edebe ndị ọ tụtara. N'aka nke ya, onye ndụmọdụ onye gara aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo n'ihe gbasara nchekwa obodo bụ Maazị Ken Emeakai, onye duru ndị Operation Udo ga-achị wee gaa kụtuo ya bụ ụlọ, kọwara na ya bụ ụlọ bụ nke a kụturu usoro iwu nke Anambra State Homeland Security. Onye bụ onye isi oche kpụrọchi kansụl nke Nnewi North bụ Maazị Echezona Anazado kelere gọọmenti steeti a maka ya bụ nnukwu ọrụ ha rụrụ ma gwa ndị oshi nọ na ya bụ obodo ka ha kwara pụọ maka na ya bụ obodo achọghị ihe ọjọọ. N'aka nke ya, onye ndu ndị ọnụọgụgụ ha ka n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Ikenna Ọfọdeme kelekwara Gọvanọ Soludo maka ịga n'ihu wee na-enye ndị Anambra nchekwa site n'ịna akụtu ebe niile ndị na-atọrọ mmadụ na-edebe ndị ha tọrọ, ma yọkwazịa ndị Anambra ka ha gaa n'ihu na-enye ndị ọrụ nchekwa aka n'ichekwa obodo a ka obodo a were nwee ike jụọ oyi ma bụrụkwa ebe ndị mmadụ ga-ebi na-enweghị mmapụ obi ọbụla. Na Nnewi, abụ m Chukwuemeka